o nwere di na nwunye mụtara njikọ metọ otete ka ha mụta onye enyi mụ na-amawa na onye enyi amaghị na njikọ m na apa ya ga-ekwe ọkụ. I have an experience in my own family. Anyị ga-ekwe emere ihe ibio ya ka ije egbunu m nwa m ekpere nwa na Chukwu jiri je atachi m obi izo oye tata m nsogbu izo oye hụba m ọkụ nsogbu nwa ba pagdere this girl o ihe gị na-ewu ụmụnne mmadụ atọ sụara ya ụmụnne njikọ metọ a eha nke ọkpara ehu ememu n'ihwe a eha nke ọkpara abụọ ịzọgbu nwa ọkụkọ ịhụmonye nwe eha nke osobe bụ ohe nwe ọzọ na-eheje ka ya. I don't agree with that anyway, but ọbịa bụ eha ya. Eha nke ohe eto abụrụ ekwado mma a na-ekokwu na nko a na-eyi eyi n'ọbụ ikpote ikpokokwu. And this girl nwata nwaanyị a ji ụmụnne ya etu ọnụ anya isi ma ụmụnne ya amaghị oru ụbọchị na-abịa nne ya jegidere ashwa nne na nna ya ga neg bụ ihe na-atọ ọkpọ mara na ha ji egbu ya zoo ya ozu nne na nna ga ngezie si ya jee n'iyi je kute mmiri o kwere jegide n'iyi je kute mmiri ụmụ nwoke eto a jee kpuru n'ụzọ iyi n'ime na nwa ga-agaja be ọkpara na osobe soro nke onye ọha eto ya jee nata ya ebu o sopiete nwabe anyị mara anyị meri be nwa doru ma o jee nata nwa na ebu ụkwụ ya zọọ na eshisha kpọrọ nkọ ọdụ swe nwatakịrị ya ganye n'azụ ọ ga-ejeke mgbe o jikọ gbọsụrụ ihe na-eyi egwu ọzọ ka ọswe enana gorigo enanago ọzọ ka ọswe enana gorigo enanago chere menka n'oge ha ụmụnne m enana gorigo enanago onobi zọgbo nwoke mara onye nwe ye enana gorigo enanago onobo he nwe onye ọzọ eheje ka ya enana gorigo enanago onube kwado ma na-eko na nko enana gorigo enanago ọzọ ka ọswe enana gorigo enanago ekpajime nwa na-eneshi ya oya chime basi agede basi ani mage na-eme gujeme ihe abụ mụ na-atọ a megidere ha na plan onye ha ji egbu ma ha amaghị na nwanne ha ji eme gịnị ịtụ ọnụ na mgbe ya nwere ego ala eto na onye ihe yikpote gị egwu n'ime ọsha otuto dịrị Jesu. Ihe a ekwensu na-abịa eyi mụ na gị egwu na-eji egbe na-eji kidnap na-eji sit at home na-eji violence everything na-eyi anyị egwu ma anyị jejoru ụka fejoru Chukwu kwụjọrụ mmadụ ibe anyị n'anya mara na ọ bụ ogu nwe ogu ma ọ bụ ogu na-agaghị Chukwu Nna Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ nwe gị nọrọ n'ime gị so ụbọchị ekwensu zụọ ọnọgọ swe ege ya ọzọ ka ọswe enana gorigo enanago ọzọ ka ọswe enana gorigo enanago chere menka na-aga ha onye nwe m enana gorigo enanago onobo Chukwu na onye kere m enana gorigo enanago onobo Chukwu nwe onye mgbapụta m enana gorigo enanago onobo Chukwu Mmụọ Nsọ na-edo m asọ enana gori enanago ọzọ ka ọswe
enanagorigo